Ndewonu umibodine. Ndewonu. Mazi siema sen nakamazi. Oh, tsakode. No bachigata. I know to Igbo CNN. I know very deep inside the forest. Never to that koketa. Wagazena se manuni si ogwani. Otu nwa amade onye ofe mmanụ aha ya bụ Lawanke Mamudu nke bi n'ime ime Oshodi na mpaghara Lagos pụrụ otu abalị ka ọ ṅụchara one bottle beer na joint ebe a na-agbala anị. Ka ọ ṅụchara mmanya n'anya mmanya ọ sị ka o buru ihe eji atụ ndụ mmanụ nke ndị bekee kpọrọ achawo laa n'ụlọ ya ka ọ gbatịkọọ ya ma zuo ike n'ahụ. Ka ha larụ na yard nwoke a ya na nwa achawo a nke o butere overnight wee gbachaa egwusi kpatịkọ ma mkpuchi onwe ha. Ka chi foziri mmanya pụchara nwa amadi a n'anya ọ bụla chọpụta na nwa achawa ọ kpọbata n'abalị bụ nwoke ibe ya gbara ji n'obi. Na ọ dịkwa egwu ọ dị egwu akwa efugo. Mgbe ndị nta akụkọ anyị ji bicycle wuchie ebe ahụ ọ dara anyị ara maka na nwa achawa nwoke a onye nke aha ya bụ Ramutu tụsasịa bụ onye nke na-etu ụzọ Bobrisky. Ngwagazianụ ntị ka ụnụ hụ nke tọrọ bịa ti. No, dear. Oh, yeah. Things have seen in this world. Oh, my venture in any event. Things have seen in this world. Oh, my venture in any event. Can you come over to be a typical no banana water? Look at you know because for that matter. Hey! Only me, I don't want a man who I'm for wrong walking back or dinner, Banny. Oh, you know what I'm doing? I'm going to go on. I'm going to go. Hey! Hey! You can't go. You can't go. Nanti going to suit without I'll sit many. It is a gonna manage. When I get by it. I'll wait for go. I'll wait for get you go. I can fuck cotton and suit. On foot, what was the one about 2020 club and lodge? Oh, I must go on him. I give you a policy to hit and make him. I send them. I'm going to want to suit weapon. You mean I want a club? Oh, yeah, men afford to give you a time to one. They come Akocano and Akocha News and if I can say on a straight. It's a club like 2020 lodge. I tell you, on any age. I'm a chef. I should have a weapon. It's a computer. I should have a suit and she's not a cleaner. It's a cleaner. I'm going to go now. It's a American Japanese. So, yeah, manager. Hey, oh, yeah. A bagon. Ungwagazenunte. Umuna babu celebrism. Na gwegwa mara bupita na bọọlụ nke Psquare. Ndị nke na-ese okwu nwa nkịta na pusi maka ihe na-enweghị isi n'ọdụ. Akpakọla nkata ibidokwa ihe egwu ha ebe ha kwesịrị. Mgbe ndị nta akụkọ anyị gara ịgba otu onye n'ime ha nke aha ya bụ Peter ajụjụ ọnụ n'anya mmiri mana as a big boy ọ bụ onye chapụrụ anya mmiri ya dịka ọ fụrụ anyị. Ọ sịrị na nsogbu ha niile si ya n'aka na ọ bụ agwa maazị dị ya n'ahụ butere ha ọgbaghara. Ọ gara n'ihu ịkpọ ndị fans ya niile yọọ ha biko ka ha gbaghara ya na agwa last born ka dị ya n'ahụ na-enye ya nsogbu. Ngwa gezienụ ntị nụrụ ọnụ mmiri okwu ya. Good day, everyone. To all our dear fans that have supported us Psquare from day one. These past few months have been a roller coaster of emotions. We have resolved our issues and we seek for your forgiveness. I will take full responsibility of everything that has happened, and I promise you it is behind us now. We look forward to the future with excitement and a renewed energy. Once again, I'm sorry. We're back. Thank you very much. I don't know, kindergarten. Oh, we want to go back. Oh, my can't not take a good one. There are two little blood sitting on the wall. One them Peter, one them Paul. Fly away, Peter, fly away, Paul. Oh, come back, Peter, come back, Paul. Oh, my God, ever come back, I'm like a million of banana colony. If I'm memorable, now I not today. Bum, yeah, talk on the kind of can talk on it. I never knew if on the fast had journal. Now with that. Has na hama heti room ejima abụọ n'idikọ ọnọdụ a. Na kamgbe ha ji wepụọ na Psquare zawazie Root Boy na Mr. P na ha onwe ha ahapụkwala Psquare fan club bụrụzie ndị Malians. Get it.
Light on my BNM. On the one lamba. Lamba walo NM. On the wadi. Satilo ni dime.